Daalụ ndị ọma na-ege ntị. N'isi ụbọchị taa, ewetara m anyị ihe ọzọ kacha mkpa n'okwu Igbo. Ọ na-abụ mgbe ụfọdụ anyị na-ekwu okwu ma anyị nọrọ n'ọgbakọ na-ekwu okwu, onye ha asị biko na ya chọrọ ịna excuse. Excuse abụọkwanụ asụsụ ndị Igbo. Excuse bụ asụsụ ndị oyibo. Ma ọ bụ onye asị na onye dị otu nakwara excuse na ya agaghị abịa n'oge maọbụ na ya agaghị abịa chaa chaa. Nke ahụ abụghị eziokwu. Okwu ahụ bụ okwu oyibo. Aka m na-akpọkwa ya ngili Igbo. Ma kedu ihe a na-akpọ excuse n'Igbo? Excuse n'asụsụ Igbo wee bụrụ ihe a na-akpọ nzu. Nzu ka a na-akpọ excuse. Nzu asị akwa m izu, ihe m kwụ bụ nzu. Ọ na-agba nzu, ị na-agbaka nzu. Mgbe ọbụla agwa gị ihe edo, ịgbaba nzu. Mgbe ọbụla akara ihe, ịgba nzu. Mgbe ọbụla ịchọghị ime ihe, ịgba nzu. Ihe a na-akpọ excuse n'asụsụ Igbo bụ nzu. Mmadụ ịgba nzu. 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 Ọ ihe a na-akpọ excuse n'asụsụ Igbo. Ndị ọma na-ege m ntị, amara m na o nwere ihe ọbụla ụmụtara ebe a. Ngwa nyenụrụ m aka tụsaa n'ozi a. Biko gwanụ ndị chọrọ ịmụta ihe dị otu a, ma ndị amaghị ya, nyenụrụ m aka biko tụsaalụ m ozi a ka ndị ọzọ wee mụtakwa ka isi wee mụta. Ngwa